Ndị Igbo ụmụnne m, Chukwu gozie unu. O nwere obere ihe m chọrọ ka m nghọta. Unu Jizọs na Chineke awụghị ofu ihe. Okpukpere ndị ọcha butere n'ala anyị has to do with Jesus na Mary na Bible. Mmụọ nọ n'ala anyị aha ya wụ Chukwu. Chukwu mmụọ ndị Igbo. Mmụọ ndị Igbo Chukwu enweghị anything to do with Jesus. Like information enwere m years ago, but I just want to tell you, in 1614, King James akpọpụrụ ya court committee na-rebuke ya na-abara na ya mba na ọ na-edinye with nwoke ibe ya. Ya sị ha na Jesus nwekwaara enyi nwoke, that is John. Jesus has John, I have George. Why are you criticizing me? Why am I being blamed? So Jesus na nwere enyi nwoke, Jesus na-akpọ ntụne. So ndị Igbo tetenụ n'ụra, bilitenụ pụtanụ from arụ ndị ọcha butere n'ala anyị. Christianity wa arụ, ihe mere na ekwensu ji pịawa ha azụ mgbe ha butere ya in the first place. Bilitenụ ụmụnna anyị ka anyị